ehe ụmụ Igbo ndị ọdịnala ekene ụnụ taa, ya ekenekwa ụnụ ọzọ n'ụbọchị taa. Anyị si udo dịrị ụnụ niile ebe ọ bụ na onye na udo dịrị ya. Anyị ga na-emezi ihe onyonyo anyị ahụ 30 minutes because ndị mmadụ si na anaghị ekwe ha download because of na ọ na-eto ogologo, so ka anyị na-egbuzie na nke so that onwe nwere ike download ya ka ọ download wee. Ụnyaahụ enwere ihe anyị mere mana ndị Facebook si na ha achọghị ya. A na-egwa m na na-enwe obodo enwe, ha si ha achọghị ya, so ihe anyị ga-emekwana anyị sị ka anyị megharịkwa n'ọzọ taa. Mana m na-agba ndị be anyị na ọ bụ ha enwe ihe, ha anaghị aghọta ihe ha na-akọ. Ndị nwe ihe si ha achọghọ dị vidio ka ihe anyị ga-eme, anyị kwesịrị ịbandụ by their law, so nsogbu adịrọ. Mana bifo a na-ekwugodi because anyị ga-ekwu nwere ihe anyị ga-ekwu na this 30 minutes o buru ibu, mana anyị ga-egbu ya na nke and bụ tupu anyị na-ekwukwu asị ndị ọdịnala anyị bụ anyị ga-ekenegodi enu, kene anị, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu, kene ibe, kene oke, kene nwunye, kene aka nri, kene aka ekpe, maka ihe na wụdị gos ọhụrụ obodo. Onwe ka ị ga-esi ekwu okwu, onwe ka ị ga-esi emegharị aka gị ahụ, onwe ka ị ga-esi emegharị isi gị ma ọ bụ na ọ bụ ha nwa, maka ọha nwa nwe ya na-enwe obodo enwe. Onye ka anyị ji asị ha tụrụ ugo bifo anyị ebido kwube. Ọha ga-asị anyị kwuo, anyị ekwuo, ha sị anyị mba ya nweghị ebe anyị na-eje. So asị m ndị be anyị ịma na ana m agwa ndị be anyị na pọpị ndị a mere anyị adịgote umeọchị, mana asị m ha hapụgodi ndị aha ka anyị kwuo maka ọ na be anyị ka ihe na-eme anyị si. Ngwa ka m menyu na example. O nwere ihe ndị ọcha na-akpọ alchemy. Alchemy bụ ndị foundrụ this technology na West. Onye a menyu na assignment jee chọọ ihe alchemy. Ihe awụ ndị dibịa, ọwụ ndị dibịa, ndị Chinese medicine na China, ndị foundrụ Chinese technology ọkwa ndị dibịa. Ndị foundrụ ke Europe ndị dibịa, mana eruo nke ndị Afrịka duto na ya amaghị ihe anyị na-eme, ha yuzuo ya asị ritualist. Ịma ha abaghị afọ onwe afọ baptizim na-akpọzi ya ritualist, so ya bụ afọ baptizim ndị dibịa. Mana dis dibịa ọ ya ka na-asị gị dinta, dimgba, di gị, di ya na-ekwu di bụ master. Ihe dịpụtara n'ala Igbo is master. Dibịa ala, dibịa ala, dibi na ala, dibi ala, the master of the land, the cosmic. Agwara m unu ka ha si wee wepụ the power. Ha wepụrụ the power because ha mere attack your consciousness, they attack your mind, so all those things with your power become evil. Now ndị also only way ị ga-esi transmute metal to gold or through magical power or through magical mind. So these people is ya na-akpọ transmutation. Ọ bụghị about gold, ihe na-ekwu about transforming your mind or transmutation of mind. So the same process because gold, ụnụ amara ihe bụ gold. Ihe mere nna nna anyị ha ji emetụ crude oil aka. Na ndị Igbo crude oil na-agbapụta n'enu anyị. You need his satellite to find crude oil in Igbo land. Many people ordinary village hama ọ na-agba n'enu anyị, so you need as a discover. Ha na-discover 1957 Russia send the satellite to space, outer space ebe a. Take 21 days. 21 days ka Russia send the satellite to space. 21 days go take ha. Ọwụ dị America sef, ọwụ Europe. Ọwụ na enweghị ebe ifra na mine gold in Europe, tell me. So how just na discover something in your land? How? You can only what you have, you can only discover because you know it, you have the knowledge of it. So ihe na-enweghị knowledge, how can you discover it? Ka eke ga-esi amara na exist. Mgbe ndị ọcha bịara na be anyị na-akpọ ụzụ na-akpọ metal, Igbo ukwu ga-abịa m witness all the whole metal sewepụtara na Igbo ukwu. Enwere silver, enwere gold, enwere every kind of mercury there n'ime ebe ahụ. How come it was all these people discover ebe ọ bụ na ọ dị na ọ dị bụ na be before? All because of he lost the connection, he lost the information. Simple as ABCD. Ihe ndị na-agwa ihe abụ ndị a na-eme ekwuwe okwu ọdịnala ha ekwuru ụka bịa. Ha wetara gị teknọlọji ha mgbe ndị ọcha bịara be anyị
technology wee ọ gwara m na unu ama the consequence because na amụghị na age of technology all the against nature although na anyị na-use for our own benefit but marakwa amara the consequence of it. Every phone will poison. Onye mere anaghị atụfu kọmputa na iro because of those leads nọ n'ime, that lead nọ n'ime all the poisonous. Even ndị ọcha akwụsịgo, ha na-akwụsị mercury now in their land. Everything of us make a quick saver. Ha emego law now to stop all those things. Our ancestors knew this. Ha chọrọ ka ha nwee the perfect knowledge so that ha ga-maka ga-use all these things. Nnụmụ oke abịa bụkọrọ everything wa. So ihe nna-achọ igwu ụnụ bụ na ndị agwụgo m ndị a ndị dibịa ndị ma eme dibịa ọwụ nke agbatara na bọyị dibịa ma ndị ụnụ kpọrọ osu ọwụ ndị agha ma the knowledge ọ bụ ndị agha ma the knowledge, this cosmic knowledge, they own it and they know it. Ọ bụ ha nwa bụ the alchemist, ọ bụ ha nwa bụ ndị na-akpọ ndị China ị na-akpọ ndị found medicine ị na-akpọ Chinese medicine. Ọ bụ ha nwa. Mana during the age of transformation, these people came together, bring ihe a na-akpọ practical science in India, in China and Europe. Kedu ihe ndị isi ojii mere? Ha hapụ this knowledge soro ndị ajewara. Ọ bụ unu nwa kwesịrị ịkpọkọta onwe unu ọnụ. Onweghị ka ị ga-esi a transmute nwu gold, silver to gold without a magical knowledge. Ị gaghị eme nwunye. So ọ bụ these people, all ha nwa ji the key of this knowledge. Ọ bụ ọdịnala ka ọ bụ because I learn here from anybody. I learn it through our practices, through the life we live, through the process of life. Onweghị ụzọ ọzọ esi arụ medicine, oil pharmaceutical. Marcel pharmacist chemist, Marcel bụ chemist. Marcel bụ onye Igbo chemist ka ọ bụ. Hapụnụ nke ndị Nigeria na-akọ. Yes, enwere ike ọ dịghị perfect. We can make it, anyị ga-eme nwe perfect. Ọ bụ na ya mgbe Russia man tụrụ ihe a before, ọ na outer space ebe a, onweghị ebe o jere sef. Mgbe Russia man tụrụ the first satellite amount, ọ na-enu ebe a ka ọ na onweghị ebe o jere. But today now, ha nwere ike isend this to anywhere ha chọrọ. So ọ bụghị iwu bụ na ị ga-eme perfect at the beginning. Ọ nwayọ ka eji eme, at the end of the day you become perfect on it. So ọ bụghị na agwụ ha na no, ihe ọ bụla a na-akpọ ya ọgwụ a na-aṅụ kwa na-akpọ ya mkpụrụ ọgwụ. Ọgwụ bụ ọgwụ because ọgwụ niile na-egbu mmadụ. Even gold na-egbu mmadụ, silver na-egbu mmadụ, crude oil na-egbu ihe niile na-egbu mmadụ. Ọ depend the process iji wee mee ya. How did you do ka ị chọrọ iji eme? Ihe m na-achọ ịgwa unu bụ unu agbazina ọsọ n'ọdịnala. Unu agbazina maka ebe ahụ bụ the only savior. Ọ bụ ihe nwere ike isave gị n'ụwa. Because at long as na ọdịnala nwere knowledge of cosmic knowledge, nwanna ya nafere ego. As long as na anyị nwere this knowledge of cosmic anyị anafere ego, ihe anyị neediri wee transform this thing into a positive idea anyị ga-eji wee build our land. Ọgwụgo je gụọ ndị mere eme, because ihe ọbụla m gwara gị ebe a give you evidence. Go and read them. Je gụọ ndị mere eme. Ndị Europe, only people nwetara chemist in Europe from ha mụtara n'Africa. Nsogbu adịrọ. Ọ bụ the Greco-Roman ka a na-akpọ ha, ndị Egypt, ndị Greek and Romans. Ha na-use an Arab name because after ka ndị Arab conquer Africa, Egypt, ndị ojii nọ ebe ahụ, they converted to Islam. Of course, yes, but this ndị ojii went and developed Spain. Ọ ha nwe ihe a na-akpọ alchemy. Alchemy is Arabic language. Ọ Arabic ka ọ bụ. So these people na ọ ha nwa ncha eji asa ndị ọcha ahụ mgbe ndị asị na cave pụta. Ọ ha nwa na-enye ha medicine, ha nwa rụrụ medicine. So the name ka ndị ọcha wereziri mezie ọ bụrụ nke ha. Ha werezie wee mewezie this technology ma ihe niile. Everything came from the same source. The same magical power is the magical knowledge. Ọ bụghị public ka ọ bụ. Is a hidden knowledge. Onye ka na-agwa ndị a edezina ihe na Facebook, ekwugherizi na ihe a. Ọ bụrụ na ị nwere this knowledge wetie ka ha na-esi ya were eme ezigbo ihe. Were na-eme something dị oke. Anyị were edozi obodo anyị adịrị mma. Ewepụ metals, ewepụ stone, ewepụ tree, enwezi ihe ọzọ ị chọrọ n'ụwa. Because ị gaghị drill nwe without machine. Machine bụ iron. Simple as every machine ọbụla n'ụwa bụ iron. So first of all, ị ga-enwegoro iron.
kedu ihe eji akpọ ya ore? Unu ga-agwa m ihe eji akpọ enwe ebe nna m ngaba Lagos unu eru ebe a na-akpọ ya ore. Ọwụghọ ore abụghị Yoruba. Ore o nwere ihe eji akpọ ya ore. Kedu ihe eji wee nwee steel side ahụ? Ọkwa nwere na-akpọ aja okwuta steel. Ọ bụ ihe bụ metal, ọ bụ ihe bụ ore. Na ndị isi ojii ọ ga-abịa ka nna abịa na-akọ ihe ndị a mara ihe anyị na-akọ. Ana m alaikizi ikwu okwu ebe a too much. Enweghị ọkwa ihu na ala bekee. Akwa anyị na ala bekee enweghị ihe dị ebe a. Ihe unu fọrọ bụ mbụrụ isi. Ihe sọsọ ndị fọrọ bụ mbụrụ isi. Anyị nwere ihe niile sọsọ and nna awụ na-enyeghị proof. Enwere ihe na-akpọ dibịa na ala bekee. D is master. Onweghị onye ga-agbagha ya. D pụtara master. That's why na-achị ya di gị, di ya, di ala, di mgba, di nta. Oya master. Di nke bi n'ala. Because onye nwa the master of this land. Onye ama ihe na-ejere na ihe mere bụ na this knowledge anyị hapụrụ ya ofuo. We lost it. anyị hapụ gị ofuo. O nwere few fọrọ afọ na nsogbu adịrọ. We still have few. Mana ọ bụ this thing ga-eme gị rụọ rocket before God and man. Before God and man, so only ga-eme gị rụọ rocket with that thing. All from there because ị na-enweta knowledge. Nwanne jee kpata akwụkwọ anụnwa anyị were ya gaa na labụ. Anyị eme akwụkwọ extract distill ya wepụta the mercury dị na this thing were ya rụọ medicine mkpụrụ ọgwụ a na-aṅụ aṅụ mmadụ adịba ndụ. This inwe cosmic knowledge onye ka na-akpọ di the master or master bring this to weta akwụkwọ a mkpọrọgwụ a wetie anyị were ya rụọ ọgwụ emebe sport. O nwere nke unu na-eme unu fee ihe ọ na-efe efe weta this thing anyị were break the law of gravity anyị efebe n'elu. Otu a ka ndị ọzọ si wee mee ya enweghịzi otu ọzọ. There is no other way. Enweghịzi otu ọzọ ha si wee mee ya sọọsọ otu a ka ha si wee mee ya enweghị otu ọzọ. So ihe a na-ekwu onye ka a na-ekwu maka ọdịnala ndị nke ọzọ na-achọ heaven n'eluigwe. Ndị ọdịnala chọrọ ịrụ the heaven n'ala Igbo. Anyị chọrọ inwe the heaven n'ala Igbo. Ọ bụghị about competition. Ọ bụghị about good or bad. Ọ bụghị about evil or no. Your philosophy bụ na heaven ị na-ana eluigwe ị na-agba ọsọ eluigwe nsogbu adịrọ. Anyị nwe na-agba ọsọ ala Igbo is ABCD. So wepụrụ anyị nonsense. Anyị achọghị na-anụ nonsense ebe a. Ọ bụrụ na ihe anyị na-edorizi ịchọghọ ka ala Igbo dị mma nsogbu adịrọ jebe n'eluigwe maka anyị mana ọsọ eluigwe ka ị na-agba. Mana ọsọ nke anyị na-agba bụ ka anyị ga-esi eme ka ala Igbo dị mma. And anyị eje na study ndị China, study ndị Indian, study ndị Europe. Fụ na Chukwu gọziri anyị agọzi wee nyekwa anyị the same dibia ndị ahụ nwere the cosmic knowledge. No the same cosmic knowledge ndị ọcha mụtara n'Egypt. Oya ka ha yuzuru wee develop onwe ha. Because ha bidoro from metal. Ị na-agwa m na ndị ọcha weta technology. Ọ na-akpụ ụzụ n'ọka. Ha kụziri ndị ọka ka eji akpụ ụzụ. Before ndị ọcha abịa ya metụ wene gold. Only one way ka esi a transform gold n'ụwa. Enweghị two ways to get. There is no two ways to get gold. The same process eji eme gold ka eji eme n'ụwa niile. So because gold will a perfect metal. Once metal the perfect or gold. So ị ga-ewepụrịrị all those nonsense, all those corrupt atoms. Ị ga-ewepụ those corrupt element before nweta gold. So nna anyị ha mana ị ga-ewepụ this corrupt element before. Ihe mere nna anyị ha emeta crude oil aka and those things because ha mana all dangerous to a human health. Ndị ọcha ebidogo na abound ya. Ndị ọcha si na enwere climate na climate change. Ọkwa eziokwu ka ihe ka ọsụrụ ya this gas and fuel. Ọkwa eziokwu. So if ọ bụ na nna ya emeghị ọ bụ na ha amaghị ihe due to na ha ama the consequence. Mining all this nonsense nna anyị ha na-eme but with security. Ha mere with security. A na-arụ gold na anyị na-akpụ ụzụ but onweghị onye o mere affect because ha ma the consequence. Mana these people bịara mebezie in a lazy way. Mana today ndị ọcha na-achọ ha ndị ọcha na-etinye law now to block all those things because ha fugo na ha akpatago the money ha enwetago the ego. Now everything abụrụzie crime. You got that? So mana anyị nwe na onwe anyị because ị ga through them ha ga block go everywhere. They will block ha ga block go ebe niile because ha chọrọ ka ịwụrụ mmadụ. So God just give yourself that assignment, that knowledge. Ị nwere the knowledge ahụ bụ knowledge and dibia ji. Ndị ahụ kpọrọ osu ọhụụ because a gwara gị eje ihe anyị kpọrọ ekwensu owe ebe ahụ ka the power dị enweghị ebe ọzọ. Ọ bụghị about good or evil.
all about attacking the consciousness because emego ga attack for you ọ bụrụ evil but evil bụ ngụnwa na-ekwu ekwu bụ evil onweghị ọ bụghị those things bụ evil ọ bụ ngụnwa bụ mmadụ bụ evil ọwụ ihe dị ohi na-eche n'obi gị ọ bụghị about isi na paracetamol na-abụghị ọgwụ eji egbu mmadụ ṅụọ ya 1 packet isi na paracetamol anaghị egbu mmadụ ṅụọ ya packet ịma ma onye egbu onye ha egbu isi na volume 5 anaghị egbu mmadụ ṅụọ volume 5 20 ka mma mee ya anwụ so ihe ahụ mercury ha niile mercury all of them is mercury ịgotago ọ bụrụ na ị na-aṅụ mkpụrụ ọgwụ ọrụ ọgụ ọrụ ihe ọ na-egosi gị bụ na ọ dị same thing dị n'ahụ gị dị n'ahụ okwute the same thing dị n'ahụ gị dị n'ahụ isi ọ bụrụ na ọ bụghị enweghị ka mkpụrụ ọgwụ ga-esi arụ ngụ ọrụ there is no how ị ga-agụ mkpụrụ ọgwụ ọrụ ọgụ ọrụ because not the same thing dị n'ahụ gị dị ebe ahụ so he needed just to mara ka ị ga-esi distill ya wepụta ihe onwe everything nwe chemical ya ka na-akpọ ogogoro with the spirit of the water isigide distill gide the water distill gide everything apụọ of force of spirit ye ọ ya bụ nke ahụ ị na-aṅụ ogbo oge egbuo ya bụ ogogoro so every metal will liquid all depend on the temperature every metal will liquid itinye na 20,000 heat ọ gbazie ọ mmiri itinye na 10,000 ọghọ mmiri all liquid ka ọ bụ so ihe nidiri mode inwe mode ị gaghị ya n'ime onye gị blọk shape ọ bụla ị chọrọ onye gị shape ọ bụla ị chọrọ onye gị so ọ bụ datin enweghị because ị na-eso ndị a na-azụ nwanne ị ga-awụ onye nkịtị agaghị akwanyere gị ugwu ihe eji akwanyere China ugwu bụ na ha mere ya ime ha anya ya ha ma na itogo ọ ihe eji mma nwa oto na ime ha anya ya just focus on yourself hapụ ndị a sọsọ ndị ga-eburu anyị nsogbu bụ ndị a na-eje ere anyị ịghọtago ndị anya ụka na religion ọhụ ahụ nsogbu anyị enwe ọ bụghị ndị ọcha ọ bụ ndị ahụ maka ọ bụrụ na ọ bụghị ya ofu onye anaghị edozi obodo onye ọbụla ọ bụ anyị niile nwe obodo ahụ ọ bụghị onye emechaa obodo dị mma echi ịgbara ọsọ bịa ka ị bịa rie nke arụrụ arụ mba mana kịta ọ wụ the time of sacrifice enweghị chọrọ itinye aka kedu ebe ndị a na-etinye na Facebook na-etinye isi ewu na isi efi where are they? Kedu ebe ha nọ? Ndị a na-etinye isi ewu na isi efi na Facebook ha ma ebe a na-eme mgbọrọgwụ eme nka kedu ebe ha nọ? Where are they? Anyị chọrọ anyị chọrọ amamihe ahụ anyị chọrọ ya anyị na-transform evil to good ọ bụrụ opposite anyị chọrọ dị amamihe bring it wetara anyị ya ebe ka anyị bụ eje anyị chọrọ iji aka anyị na anị anyị ihe ọbụla anyị nwere na Igbo ka ga-eji ọwụ na oisi ka anyị nwere anyị eji oisi na-arụ baisikụl anyị were oisi na-arụ ya ihe ọbụla anyị nwere n'obodo anyị anyị ga-eyuz onwezi anyị agaghị eweta ihe ọbụla from anybody ọwụ na anyị enweghị ihe n'ala Igbo anyị achọ nke yirie ihe ọbụla ị ga-eme distil ọtọ not something else nwanne inye mamịrị idistil gide mamịrị ahụ ọtọ nụọ chaplet ihe ha na-eje chaplet na-enwe ọkụ n'abalị ọ mamịrị eme distil bụ ihe ahụ mamịrị na anyụ na plen ichena na-eme mwufu ọ datị nke eji arụ chaplet ọ na-eme pụta n'abalị ebe ọchịchịrị gbara ọchịchịrị ọ na-enwe ọkụ onwe ihe na-ana n'iyi iwere mmiri distil bụ ya ọghọ ihe ọzọ iwere anything ọ bụla iwere na distil ya na-ewepụ corrupt element ọ na-echenji once you tamper with atom o chenji so onwe ihe anyị na as long as na even aja ije chiri aja mmiri na heat ya ọgbaze were log glass aja ije na mmiri the ocean were aja die heat ya disi aja o melt ọwụrụ glass so onwe ha ji ha adịghị too much na ọ bụ na anyị nwe n'onwe anyị ka ọ dịara ịghọtago ọ bụghị nnukwu ihe ka ọ bụ na ihe ị ga-ebugoro ụzọ nyegoro mmadụ hope reason to live before onye ahụ ekwuo ma emenwu ma onye ha emenwu so ihe anyị na-enye nwu reason to live maka ọsọ nwere ndị be anyị na-adịgoro frustrated ha dịgo chọn enwezi ihe adị mma ya n'ụwa so ọ about to die so mana at least ka anyị nyegodi ha okwukwe na okwukwe asị na okwukwe bụ onyinye mmụọ onyinye dị n'ime mmụọ ka o ji ọkwa nke ndị ụka ọkwa ha okwukwe ndị ụka na-eje n'eluigwe mba okwukwe nke ebe a na kwere na ọdịnala enweghị ike idisappoint unu ndị ụka ya awụghị na maka na ị gaghị afụ Jizọs ntiri ụwa agwụ ị nweghị ike ịfụ ya mana ụwa ọzọ ị gaghị afụ ya mana ijekwe na nwekwa sef ị gaghị afụkwa ya so ọ baghị uru mana ọ bụrụ na ọdịnala ị ga-anọ omenanya gị mana ihe a chọrọ bụ
ndị ozu nwere akara aka, ndị nwere akara aka, ndị ma dị sayensị of divinity, ha wetara anyị ya ihe anyị chọrọ ya achọ, anyị chọrọ ya achọ, ha wetara anyị ọgụgụ isi ya ihe anyị chọrọ n'ime, onweghị ihe ọzọ. Hapụnụ material sayensị ahụ ọ dị common, mana enwere ike ịgwa anyị ikwu ọsị ndị ụka ama m ka ha si afụ dị sayensị, amagha m, I don't know. Ị gaa n'obodo ndị ọcha, most of those places ndị ojii juru eju ebe ahụ na-arụ ọrụ. Ọ bụghị nọ ihe ndị ọcha ka ọ bụ, no. Most of phone na-use n'Africa ndị China na-ebute, ọ bụghị ndị ọcha na-ebute. Most of the television a na-ere n'Africa ọ bụghị na Europe, ọ bụ ndị China na-ere ya. Ma ndị most of ọgwụ na-aṅụ aṅụ na-abịa from China and India, na ọ bụghị Europe ka o si abịa. Chiama m ekwu ha n'okwu about ọdịnala nka, ọ sị gị ị na-ekwu okwu ụka, ha nwa wetara gị Jizọs, ha wetara nka, mana ha wetakwa teknọlọji ebe ka ha wetara, where ebe ka ha wetara ya, where is it, ka ebe ọ dị? Maka asị gị ka anyị je rụọ nke anyị, ma e nwere ike n'ime obi gị itiri eti ịma na ị gaghị eme nwunye. Hapụ ndị na-eme ka ha mee nna, ka ihe na-enyere ha nsogbu. Ụwa abụghị abatụ eluigwe na ọkụ mmụọ. Ọnwụ maka eluigwe na ọkụ mmụọ nke unu na ebe ọ, nke ịdị ọ bụ ndụ, nke ịdị kịta ọ bụ ndụ. Ụwa abụghị abatụ ọkụ mmụọ na eluigwe. Ụwa about preserving the life you live. How do we preserve the life we live? How? Ka anyị ga-esi preserve nwe life we live? Onwe ihe anyị dị mma ya. Ọ ka mma na agụụ na agụ ga-enwụọ dan na ije eje na-ayọ mmadụ nri. As long as na ndị Igbo chọrọ ibi n'ụwa na-amụ nwa, ka anyị jee njeje mebe nke anyị, ka anyị mee nke anyị, ka anyị mee nke anyị. Agwagwo ejego ụmụ na assignment, go and research. Kee ka Chinese si wee bido all na development of medicine. How? Through magical power. Europe, alchemy through magical power. Indian through magical medicine. All of them but the same thing, because only then that knowledge ga-enye gị the idea you need ime o materialize. Mee that your philosophy materialize ya. Ọ bụ nwezi otu ọzọ ezi eme no. There is no other way. You follow to life. When are you kemgbe follow ga-agwụ? Kedu mgbe follow nwere ike egwu? Onye nkịta agaghị eme nwunye, because onye nkịtị nwere limited knowledge. All those people nwere cosmic knowledge, or have the master of the land, or have the knowledge of this ihe a na-ekwu. Ọ bụghị onye ọbụla, because ịmara ya bụ na ịmara ya. Ịmara ya bụ na ịmara ya, and that is it. Ọ ya ka na-agwa ya edezina na Facebook because of coded knowledge. Ọ bụghị for everybody. So unu edezina ya ebe ahụ, ụmụnne m. Ọ nweghị nganga, enwe ihe ji nganga eme. Edezina ya ebe ahụ. Edezina ya ebe ahụ, onweghị uru ọ bara gị. All that thing bụ the source of all those ndị ahụ ị na-akwanyere ugwu. All that thing bụ their source, mana ha achọghị ịgwa. Ha gwara ka efu ya as evil, so that gị na ụmụnne gị ji wee na-anụ ọgụ. Unu were ememe conflict, because eti gị ụjọ n'ime ụmụnne gị. Ịghọtago, tinye okomoko n'ime gị. So unu na-abụ na conflict ka ọ na-eburu unu. Wepụ ihe ahụ ebe ahụ. Ị na-anaghị adịghị ihe sọrọ gị mere onwe gị, mana anyị nidiri ịkpakọta isi anyị ọnụ wee transmute this knowledge into something ga-benefit ndị be anyị. Ndị na-ego fon ha amaghị ka esi arụ fon. Ndị mmadụ na-aba plane ha amaghị ihe na-ebuni plane. Ndị mmadụ na-aba moto ha amaghị ka esi anya moto. So don't worry yourself. Ka anyị jee were destiny rụọ ọrụ, anyị rụchaa ọrụ, ndị be anyị ga na-ego ya, ha agaghị ama ihe ọwụ. Mmadụ onye na-arụ ọgwụ n'ala Igbo ha ka nkụ. Ị nwere ike ikpe ya adulteration bụ ihe ọ bụla ị chọrọ. Ana m awe na ndị ahụ chemist ka ahụ. The alchemist. Onye Igbo ọbụla na-arụ ọgwụ bụ chemist ka ọ bụ. Ịma ihe bụ mmadụ ịrụ ọgwụ. Ịma ihe bụ mmadụ ịrụ ọgwụ. Mgbakọ soro nwere Nigerian law na-emebisi akara aka mmadụ. Ọ bụrụ na ọ bụghị ya, ndị ahụ material ọjọọ. Ihe nidiri perfect akara aka ha. Nke a bụ a ga-ejire crush ya to death. Ihe anyị nidiri perfect akara aka ndị a. I beat every corner. Nọdụ ọfụma. Mana nke anyị na-agba aka achị ihe na-ata arụ. Enwe ihe anyị dị mma ya. Ontile anyị akwụsị ịtụ ụjọ. Ontile ihe ọbụla na-atụ gị ụjọ ọ ebe ahụ ka ihe dị. Ma ọgwụ ihe ọbụla na-atụ gị ụjọ, onweghị ọgwụ bụ ihe eji agwọ mmadụ, ọ bụ ihe eji egbu mmadụ. Dibia abụghị ritualist. Onweghị ihe gbasara dibia with ritual. Onweghị na-akpọ ritualist. Ritual, nothing like ritualist. Ọ naghị eme exist. Ritual enweghị ya na-akpọ ritualist. Onweghị ọ bụ nothing, nobody, nothing. Dibia ala bụ onye na-agwọ ọya, onye nwee knowledge, cosmic knowledge, pump and play. Ọ bụ na the master of the land.
in cosmic, nothing more nothing less. Atọ nụọ dibịa tọ ihe ọjọọ ee na nke dibịa maka gịnị ndị dibịa na-abịa were ọkụkọ efe ya n'isi kee ọkụkọ n'isi ka were eriri kegbuo ya ebe aha rụba ya n'ihu ya dị ya ke nọnsensị bụ ya were akwa red ma ụjọ ihe niile na-atụ ụjọ debe n'ihu ebe aha nwanne kedu ihe ọ na-akpọta anyị kọstọma ka ọ na-achụrụ gị kọstọma ọ na-achụrụ gị kọstọma ka ọ na-akpọta gị kọstọma nwanne hapụgo ji fat mechie ebe ahụ ị nọ bịa ka anyị kpakọ ihe ọnụ bịa ka anyị meenụ diil were nọleji a wee rụọ plen even need ọzọ ebe ahụ imechie chọpụ ahụ ịkpa mechie chọpụ ahụ weta nọleji a ka anyị were ya mee ezigbo ihe a na-awere ọkụkọ efie wee n'isi kee n'elu eji eme gịnị bịa ka anyị jee kpata mgbọrọgwụ ka anyị rụọ mgbọrọgwụ ka ọ bụrụzie na ala Igbo na-agwọ kansa n'ụwa niile onye ọbụla kansa na-eme ọ na-eje n'ala Igbo weta ọgwụ a ka anyị were ya gwọọ kansa anyị preserve ya anyị distil ya rụọ tablet ndị Igbo nwere ndị na-arụ ọgwụ na Naijiria die ndị China na-arụ ọgwụ na Naijiria die ha nwere companies na-arụ ọgwụ so machine eji arụ ọgwụ abụghị ihe ọfụ o juru eju everywhere ịrụ ọgwụ abụghịzi ihe ọfụ ihe need knowledge ka ihe nwetanwu dị mgbọrọgwụ eji arụ ọgwụ a nwetara anyị mgbọrọgwụ na-agwụ kansa anyị anọdụ Igbo niile anọdụ ọfụma afọ anyị apụta forever and ever our land will be forever and ever ọdịnala will be honor throughout the history of humanity na ndị ọdịnala nwetara ọgwụ eji agwọ kansa ọ ka mma karịa ifefe ọkụkọ isi fepụ ewu isi inwe dị knowledge so ka ihe na-efepụrụ ọkụkọ isi fọ inwe dị knowledge nwe ihe ka ị na-efepụrụ ewu isi fọ weta ihe a ka were eme ihe ọzọ ezigbo ihe bara uru ga-eme Igbo ọdịnala Igbo forever and ever ihe ọ bụla ha chọrọ n'ụwa ha enwe na-emebisi akara aka for nothing esi emebisi na akara aka ụmụnne m bịa na ka anyị were akara aka mee ezigbo ihe ọ bara onye ukwu ọ bara onye nta bara okenye bara nwata so ụmụ mmụọ na-ekwere anyị egwu na anyị na-eme ezigbo ihe nke anyị na ya akara aka anyị were na-egbu ọkụ na ewu ka nke akara mmadụ ị nwere ihe dịka cosmic magical power ị na-ewere na-egbu ewu na ọkụ magical power ka a na-achọ achọ n'ụwa niile ka iji egbu ewu na ọkụ hai ndị Igbo ọgwụ ebe ụna na complain ndị mmadụ na-agbara gị ọsọ maka na iwu dibịa yes because ị ghọtara anyị ikpuru isi iwe blind man walking yes because iji eje ruo ofu bacha were akwa red na ọbara gachisie ya 90% of the whole world enweghị knowledge ha lack knowledge so kedu ndị ga-abịakwute gị only 10% ga-abịakwute gị ịma ihe ị ga-eme nwanne kpochie chọpụ aha clean your house were this knowledge ka anyị bufee na laboratory kpataba mgbọrọgwụ a ka anyị na-eme research na-edistribute ha nke a na-agwọ nka nke a na-agwọ nka nke a na-agwọ nka weta dị home mgbọrọgwụ ka anyị mee ka ọ rụzie export weta mgbọrọgwụ a niile anyị test ha ya ọ bụrụ ha na ihe ahụ i kwuru na ịdaizi ị na-afụ ọfụrụfụ chakwa anyị nene ya ọ bụrụ ya nwanne nsogbu adịrọ anyị eme ya ọ bụrụ ihe ọzọ ikpochie chọpụ a ebe ha na-egbu ọkụkọ na-agasasị ọbara mba anyị chọrọ knowledge ya ụmụnne m biko nụ eji m chukwu ya ụnụ because ọkwa ọ dịrị onye ukwu ọ dịrị onye nta ọ dịrị ikwu ọ dịrị ibe ọkwa na anyị ga-enwerịrị ofu ihe eji mara anyị n'ụwa before ndị mmadụ agbara onye anyị bụ chukwu enyeghị anyị this knowledge because onye ọbụla nọ n'ụwa mana Igbo enwe ihe a na-akpọ ọgwụ n'ala Igbo ọgwụ abụghị ihe eji egbu mmadụ mba ọgwụ bụ ihe the language ọgwụ bịara pụtara from ihe eji agwọ mmadụ ọgwụ enwetara ihe ka e wee na-agwọ mmadụ so hapụ na ihe a na-agwọ ụnụ a na-atị a na-egbu mmadụ na ha anwụba anwụ ọgwụ bụ ihe change your mentality change your mind enwere ike enwere ndị na-amaghị agwọ akpata mgbọrọgwụ because na mgbọrọgwụ agaghị anụma process dịkọtago biko marijuana na-adị mma mana ịṅụọ ya nwanne otipụghara because idistil behe ya idistil ya iwepụta ihe ị chọrọ wee ya ewee ị marakwana onye a na-enye ọgwụ a kedu ihe temperature na-agụ o nwere high blood pressure ka o nwere low blood pressure ị mara ha many distil nọ n'ime ọgwụ a before inye ya onye ahụ so those things ga-aga normal process so that mmadụ ṅụọ ya ọrụ enwere 5 mg nwee 10 mg because ọ bụghị nke rụrụ m ọrụ ga-arụ gị ọrụ anyị aga normal process nna anyị etogo ana mmadụ nwere mmadụ na-akarị anyị amaghị eme anyị amụọ na nke ndị na-eme na ọgwụ nwere ndị na-eme ya let's learn from them
ọ dawuru iwu bụ na ya agaghị eme. O nwerechara ndị Igbo bụcha medical doctor na nwere their own laboratory na America na England. So ọ bụghị maka color, it's not about color, it's about institution. Ọ bụghị maka Nigeria because e nwere ndị nwere private company, private hospital na Nigeria, they have their own private hospital. So ọ bụrụ na ị nwere own private hospital, ka ihe nyere gị ime inwe laboratory n'ime your private hospital? Kedu ihe nyere gị inwe that lab n'ime your hospital? O nwere ndị nwere hospital already. So ị gara gwa m no because of mba. Ndị Igbo nwere bank. Ịgwa ha about economic bank finance akọba akụkọ, mana ndị Igbo nwere bank. Nsogbu adịrọ. They can be a millionaire and save money inside their pocket. Bank ya na Western bank nsogbu adịrọ. Ndị Igbo nwere crude oil company. Nsogbu adịrọ. Mana ịgwa ha about how do we use this in crude oil to make na Igbo. Ọ complain. Ndị Igbo nwere thugs. Ndị Igbo governors nwere thugs. Na-eme aja ime election akpọpụtacha anya ha egbe. Mana igwe about mgbe a ga-enwe ndị nche to protect their land or complain about to state police. Mana ka ebe na-akpọta the tọg ị na-enye ngwa ọgụ, kedu ebe ị kpọtara the tọg ị nyere ngwa ọgụ? Ka ebe isi nweta ngwa ọgụ ị nyere ha na tọg ị kpọtara? Where did you get them? So isi mkpi dị na akpa mkpi. Ndị aja unu n'ọrụ unu enezi n'anya ebe ahụ unu na-enanya. Ebe a na-ene anya bụ n'ime yaadị. N'ime yaadị. Ọ n'ime yaadị ka a ga na-ene anya, ọ bụghị outside. Ebe anyị na-acha outside nsogbu ya dị n'ime ya dị. Because ọnwụ na ọ bụghị ya, kedu ka ndị a na-echi gọvanọ ga-esi wee nwee talks mgbe ọbụla election ruo jefuru ha? Na Rivers steeti ihe agbara ebe ahụ nwanne, sọsọ ihe agbara ebe ahụ agbaghị ya na federal election. Egbe agbara na Rivers steeti agbaghị ya na federal election na Nigeria. So kedu onye who is fooling who here? Sọsọ local government ngwago ụdị egbe a na-agbadi ya na ala Igbo anaghị agba ya na Lagos ma afọzikwa n'ugwu Awụsa. So aghọtaghị m ihe a na-akọ ebe a. So mmadụ agọzi n'onwe ya aghụghọ. Ndị Igbo dị arụrụ ana. Ndị Igbo agọzi n'onwe ha aghụghọ, ịghọtago? So ndị niile amacha ihe, ndị niile a na-eje na Facebook etinye ọgwụ esi isi eweta isi eke, ha amacha ihe a na-ekwu. Why na ha pụta wetara knowledge ka were develop ana Igbo? Why? Mana ọ ga-akere na oje na Facebook were isi ewu na isi efi tinye ebe ahụ were ọbara fesasị everywhere. Ọ nke ahụ ka mma? Ọnyanwa ka mma? Ọ bụ nke ahụ ka mma? Ọ bụ anyị nwe ọgwụ eji arụ kansa gịnị eme? Ọ bụ na ndị Igbo ndị mmadụ na-esi ebe a naba Indian all the way to India ije gwọọ ya. Kedu ihe mere dibịa? Dibịa bara na akụkọ. Ịhụ na dibịa anyị atụrụ ọsịsị onwe anyị because of what? Anyị kwesịrị ime this thing perfect. Let's perfect this perfection. Ka anyị perfect this profession of knowledge ndị a nwere. Anyị perfect ye ndị ọdịnala. Anyị chọrọ ndị dibịa kara aka, ndị kara aka. Gotago. Ha gbuwa itigwo isi aka oyibo nsogbu a nwanna atikwo ha anya ya onye ọbụla anọdụ ọfụma, ikwu anọdụ ọfụma, ibe anọdụ ọfụma. Ọ bụghị were na-egbu ọkụkọ, na-egbu ewu iwere ewu ifechisi ọbara ebe nna mechie ebe ahụ, mechie ewu na ahụ. Kedu ihe na-emere atịrị ihe a na-eyi ụmụazị egwu n'abalị? O kedu nke ịnọkọta were ọkụkọ okechie ya isi fiewe n'elu n'ihu iro, ọkụkọ ga nọ ebe ahụ anwụọ? A na-ekwu na ndị kwa ndị Igbo na-emebisi akara aka a na-achọ ndị ọcha na-achọ everywhere. Ndị ọcha na-achọ everywhere ka ndị Igbo jide na-emebisi nnọọ debe ahụ na ha na-agwọ ọgwụ. Ị na-agwọ gịnị? Nwanne butere anyị information ka anyị ji mee ezigbo ihe. Ọdịnala bịara ihe ọ bụla na-abụghị n'ala Igbo because anyị chekichana all the old information niile ndị Igbo nwere ya. Then ka ihe na-achọ n'uke dị n'uke anyị, ife anyị na-achọ n'uke enu dị n'uke anyị. Then ka ezikwe ka ihe na-enyere ya onwe ya na-enyere nwaanyị nsogbu ya. Onwe ihe na-enyere nwaanyị nsogbu. Ndị ụka ga na-agba ọsọ, ha ga na-atụ egwu, hapụ ha. Ndị ụka bụ ori nke emeziri emezi, ọ bụ their life, don't worry yourself. Ndị ụka bụ ori nke arụrụ arụ maka ha na-achọ ije na paradise ebe edoziri edozi. Ịmụ na ihe akpọrọ paradise, egogori ntị na ihe akpọrọ ya paradise. Ọ na-agba ọsọ eluigwe na paradise. Nsogbu adọrọ. Anyị nọ ebe a ka anyị nọ. Anyị ga-ama ana Igbo ọ bụrụ ala bekee. Ihe anyị chọrọ ọwa our intention. Ọkwa n'ihe anyị jọkwara nọ the God of everything. Anyị jọrọ dị anyanwụ, yọọ ọnwa, yọọ eke, yọọ orie, yọọ afọ, yọọ nkwọ, yọọ anị. Because ọ bụ na ọ bụrụ anị nwanne gara eri nri. Ọ anị na-generate the oxygen ị na-use eku ume. Ị gaa na space there is no oxygen. Go to space there is no oxygen. So anị nwe gị nyanwa nwe gị ma ị chọrọ ma ị chọghọ. So he need to bring the celestial power here. Bring the celestial power here. In order ọfụma.
ya bụ the knowledge cosmic, a ga-akpọ cosmic knowledge, cosmology. Cosmic bụ enu. So if you have ịnọ naanị nwee cosmic knowledge or cosmology, ọ ya bụ cosmology, astrology. So we bring the knowledge here. Onye ọbụla anụrụ ọfụma. So hapụ na o meghara iberibe a na-eme nwe ihe ụnyaahụ abịa n'aka nzu naanị. Na aka gị na-akara nzu naanị. Na weta nzu ahụ ka anyị distil ọ dị nzu, ọ bụrụ na chọọkụ ewere ya rụọ nzu ngwụsị efu nwere ike iwere gara lab ọgwa gị na nzu ahụ sef na ọ na-agwọ dị gonorrhea sef. Enwere ike nzu a na-agwọ ezigbo ọgwụ ya amadị. Enwere ike nzu kwewuru nzu ka nsi afụ nzu ọkwa ma onwe isi ọ na-akpọ isi abọsị eji ata atụ mgbe ndị ochie. Ihe awụcha ọgwụ ị ga-eme distil nwepụta mmiri ya abọsị ya onye anya ma bụ na agba ilu na bụ nnukwu ọgwụ anya ọma. Anyị nwechara ihe niile ahụ dị ebe a na-complain agụụ egbu anyị fat onye ọbụla gwere okwu agụụ egbu ma mbe na ebe nọ ihe mmemme ya opịa aka ise n'anya onye ọbụla anọ nwayọ. Ndị Igbo nwere ihe niile ha chọrọ n'ụwa iji wee nọrọ ọfụma. So onye ọbụla chọrọ ịda ogbenye o sie n'aka nya blame kwa onwe ya. Ama m na osighi unu n'aka mana anyị magonu ka mgbe unu ka ahụ magharịa unu osighi unu n'aka, o si ndị na-achị unu n'aka, ndị ọchịchị unu. Mana at least gụọ na onwe gị bụ na-ebugharịzi akwụkwọ nsọ nkọ a na-ekwu ọdịnala na-asị na anyị bụ ndị na-eme nke eme nka. Anyị bịara ịzụ ụnụ ndụ bukonu onweghị onye bịara ịkpọpụta gị n'eluigwe. A na-anwụ anwụ were eje nwanne bifo si na mmadụ asị gị ndị ụka bịanụ nọ nso tigoro m 200 iru ebe aha ịma ha na-agwa nga ejezi n'ụka. Ị na-ana onye na-anaghị eje ụka ego na Jizọs ego ka onye gị na Jizọs ahịa enye gị ọmụnwa ga-enye gị dị mọnị nyekwe gị dị ego i were foto Virgin Maria na Jizọs tii na Facebook na-ekele Jizọs na Virgin Maria nwanne ịhụ na ihe awụ ọkụkụ na nye gị ego ikele nụ isi na Jizọs nyere gị ego ọ nọ nso nyere gị ego nwanne ọhụụ Jizọs ịhụ ka esi wee kooduo ụnụ na akị ninja ụmụazị mmadụ nye gị ego isi Jizọs nyere gị ego nwanne ọ mmadụ nyere gị ego dịka Jizọs ajụọ gị isi na Jizọs bara n'obi onye ahụ wee mee ya onye ya ego. O nweghị ụdị everything ha ya find a way to defend the Jizọs ha na Chukwu na God ha ụmụ okoko. Nna biko nke taa agwara m nọ 30 minutes ka o nwee ike ị na-download so apụzie na ọ adịkwa eji ka anyị kwuo ọzọ. Onye ọbụla nwere ọgụgụ isi knowledge cosmic knowledge nwanne wetie ndị ọdịnala chọrọ ihe ọbụla na-abụghị n'ọdịnala anyị ga-ewere nke ha tii na nke anyị na-arịarị ha na-ada nweze ebe anyị so ha eje. Anyị eso onye ha 500 years ka ihe anyị sopụtara anyị agba na bọị 500 years nwanne kiri anyị gbapụtara a na-eme anyị akaja dị iche iche sacrificial lamb everywhere. Egbu anyị n'Europe, egbu anyị na Malaysia, egbu anyị na Thailand, egbu anyị na Africa, egbu anyị na ala Igbo. Akpọ anyị monkey, kpọọ anyị animal, kpọọ ihe niile ịkachidoro na-esokwa ha ị ka na-eso ha nwanne anaghị m esozi anaghịzi m eso ihe nwa ya emechi ya mee taa ọdịnala ihe ọ bụla ewepụrụ from ọdịnala ka mmadụ dị ndụ eme iwepụ ya from ọdịnala anaghị m I don't know it. Remove ọdịnala achọghị m ịma ya atọl ọdịnala perikoma ọngị ka mara ihe ọngị ka perikoma mara ihe ọngị ka ndị a niile mere ọdịnala mara ihe ngị ka Morocco nwa mmadụ ka mara ihe ngị ka Ọsadebe mara ihe. Ị na-eje ụka Jesus from where? From Jerusalem. Ime ebe ijene Mohammed onye Arab ijene na-abịa akọrọ m na-akọzinara m nonsense ebe a biko ka anyị eto na ịma ihe etone ị na-eto ndị mere ọfụma enwere n'ime ha na-eso onye ọzọ onwere n'ime ha na-agba odibo onwere n'ime ha na-agba odibo. Achọghọkwa m complain mmadụ a complain ehetiri m complain na ndụ m ehetiri m complain na complain sịrị onye mara nke ọma kapịnta ka ị gbara nwanne jerụba kapịnta bụ akara aka gị si na ladị kpọpụta na village jekọba ugbo akara aka gị bụ ịkọ ugbo akara aka gị bụ ịkọ ugbo si na Abuja na chịchata azụ si na Malaysia na-ata si na Europe na-ata jee chọọ akara aka gị nwanne. Maka Okeke na-eme ka mme nke m Okafọ na-eme ka mme ka Okeke jichara amị ka ebe utu ya ịnọ Malaysia ịnọ ebe nwa ndị gị na-abịa becha na-agbacha na arụchara ụlọ elu irubeghị nwanne ịhụ na ọgbọ ha akara aka gị anyị ebutere gị mmanya bifo ị mara
nna biko achọrọ m abụgodị nke ọ dịba na echi aka nwere ike emeke ya na ihe agha ekwezi download nsogbu adịrọ echi ka anyị kọkwa akụkọ maka ihe ndị ọzọkwa gwuru n'ụwayo dibịa bụ di ala dibi na ala ihe dipụtara na Igbo masta so onye ọbụla ọkwa dibịa ndị fake o ezigbote dibịa na-akpọ edivina nwanne ọ masta ka ọ bụ ife ya kpụpụrụ ya ogbo mmadụ ka ọ bụ mana ya bụ ara ndị Igbo ahịa mana ọkwa ha ndị nkịtị na ọ ga-eme ha wetara infọmeshọn were kọba nwanne ha ọgwụ mba ọ dịkwa na echi Chukwu gọzie unu gọzie mmụọ na-emere unu ife mana anyị si na ana Igbo ga-adị anyị si na ana Igbo agaghị adị nsogbu adịghị kwara ngwongwo gị jebe ebe nwesị ya adị mana ana Igbo ka anyị chọrọ eluigwe nke anyị bụ na ana Igbo ka ọ dị enwe ebe ọzọ unu na-ejejebe ndị ọdịnala gwiri na ana Igbo gwu ike igwe ilo so udo dịrị unu